motor dị mma motor motor na mana anyị ga-eri ọfịs mana anyị need ego by all means mana anyị ga-egwe alternator 120 okay 120 ọ dị machị ọ bụ nebo brain boss anyị gwe ya 150 150 120 watt plus 150 or 300 mba okay 270 okay anyị abịa gwa ọrụ aka anyị workmanship 30,000 150 ndị a na-eme olu n'abalị fa pụọ olu n'ụtụtụ fa abata na-amụ ọkụ ha mụchazi ọkụ mbata kwọrọ mfe ụgwọ ọfọ na yuz chọkwa obi atagbu oge n'ọta afụlọta akpọrọ gị ahụ ịmakazi egwu ha n'abalị a mee na ọsịsọ oge adịrị mma ebe ahụ anyị na-akwado na anyị ama ngazikwa ebe ahụ abakara m ya mba mbọsị ya bakasịara ya arụ kemgbe ahụ kwezi m ṅụrụ mmiri tọgbọ iko na maka na mgbe ọ bụ na ego weta nka anụ Silas Nwaaba Silas Nwaaba